Amagodi Yamwe, Adigo Kogadi. Good evening to everyone in Nigeria. Good morning to Ndina no to the afternoon and dinner Navy. Ewa Oleno and make an egg. I can't wap you also, no God wrong. As a quencher. Economy. Happy Sunday, Michael Slot. Happy Sunday. Ndị Loka today. Keka services wega. Agakwa ọfụma. Ono licho Elinson. Kene korita ekene udo. Negasi fe di chiche. I will one video watch this morning. Obula pastor able propose the acquired director yet ago. And this lie okay nwa ekeneme. What are the busy na bu kwalo no chukwu abu olu onwa. Pastor gawa bia ni ri ase ulani. Yet ago nwaka achi wa last se ulani. No ozugbo the girl for ife na achi mere tie ọgbapụ n'akụkụ ụmụ nwanyị bie rochi anya na-eme abracadabra until finally nwoke welu ring gbanye the girl n'aka onwelubo obi aṅụrị enwe ajụ mma like eji ụmụ nwanyị mgbe ọbụla iji wefu vidio ịtara ya gwa anyị kedu kpatalụ n'oge ọbụla nwoke propose nwanyị emebe aka ihe na were aka na-eme n'anya ya ka ọ na-ebe akwa ọ na-eme ifene achọrọ m ịghọta gịnị bụ ife ụmụ nwaanyị na-emedebe ahụ akwa ka ọ show maka show God is boring emekwara nwaanyị propose eme aka ihe na abụọ n'ọkwa ife na-agụ ụkwụ na-agụ since onye a na-etinye gị ring ijos matia ijos romatia gịnị ya na-ayibu for some time eyetago otigwo girigodo nnọọ tigwogide adịze nnọọ wende waja ọgbapụ ya ọsọ jee ọchanja jee n'ahụ ofu ring gbabatakwa wele ofu akpa gbuo ikpere naanị speechlessness gịnị bụ speechless onye gịnị ya na-atagwo copsins na-akpa nkata ọ na-afụ nke ndị ọzọ na bịa ka ọ ga-abụ anụmanụ chụgoro ọhụ for 4 years ụfọdụ tagide nwa taa 5 years tagide ndị 7 years ya na mmadụ ji anyị n'efe a achịkọta ofu ring wepụtakwara na ring mebe aka na-ekiri the show no ọ dịzi boring. Nwoke sekpuru ala ka ọ mee doniti anarị arịngị tiri aka akpata nkata ọzọ ọ bụ ihe ọfụ na wa after all ọ bụrụ onye ọbụla etinyelụ ring a n'aka ka emechaa confirm ya n'ụlọ ụka saịnụ akwụkwọ mba enwere ndị yi ring ofu onye more than 10 people ọ gbacha ring n'aka o were ya ọ na-esubala ọhụ nnọọ na-atachiri ọ na-ebure nge na-akwụgharị nwoke a na-atagwokọ otu o si gbaba ya ka ọ gbabachakwa onwe mmadụ na-abụ ọ gbaba na Lagos ọ bịa na Asaba ọgba ya mmadụ na-abụ ọgbado Owerri mmadụ egbu Enugu otu na gbakọjuo ya ndị mmadụ any trip ọ bụla bugali Enugu ọkwajuo owote onwe ya na port etu a mensis all right. Ebe election na Anambra State. Anyị fụ ife na-eme fụkwa na hapụga na sweep everywhere. Ana m n'anya na 2025 elections a ga-enwe na Anambra State in the next 2 or 3 months. Afọ m ya as ọ masị ama na ife ebe a ka prọfesọ anyị ga-eri ego niile ọ dọba since
enwe efe ga-eme na apụga eweghọ ife a ya nwa agba ekwe na APC ga-ananwu ya Anambra ya ka o ji wee na-adịle president loyal. I'm now talking of the executive governor of Anambra State. Anyị na-afụ nkwadie fụ etu o si play politics nke ya. Anyị na-afụgasị so many things na-eme. Anyị na-eneje anya na that corner na a ga-enwe serious power tussle na Anambra State in the coming 2 months. Mana ekpere anyị na-ekpe bụ ka crime rate rapụkwa ịgbago. Because otu a ka anyị na-ekwubi ya from time to time. Ka anyị rapụ ifebasị ụmụ ife dịgasị aṅa ka ọ na-eme na be anyị. Because enweghị ife ọjọọ malụba anyị, especially n'ala Igbo. Ebe fa welu politics ka do or die affair. So ka anyị rapụ ịfụ some certain things na adịrọ mma. Now, let us go to Ọka. Ebe Ọka. And then ka ekwe obodo a nọ ebe anwa. Ka anyị bidogolu na ebe. A case of that girl. I know. O kwuru ọ kọwara na vidio etu o si wee meet Fulani headsmen. Ebe ahụ o meet Fulani headsmen ya na fa wee mebe ife a na-eme wee lue nke si je gote ọtaba gote nke a onye ebulu mosaịkụl jee filuo na oje si abata na a ga-arapụ ya akpụrụkwụ ya n'ife niile. So many things that girl called na that video. I hope na onye ọbụla na ebe a watch that video. Though o nwere some things na add up na the video, but one thing I na-enegala anya na the whole things bụ the guy nwụrụ anwụ at the end of the day. This axis a na-ekwu ife a anyị mana ndị Hausa bi nso ebe ahụ nya ndị na-achị efi ọ bụ na ndị Hausa na-ele bụ na ndị Fulani headsmen fan of very close ebe ahụ since some time ugwu ọba ogologo a niile ọ ndị Hausa ji side a. So ana m echekwanụ na since ya na ife a mee na anyị ga-anụgo action. Ndị na-ewejela ọnụ bụ ndị operation Udogachi. anyị nụ na akpọrọ ndị vigilante side befa or thereabout, but they feel na Anambra State etu o si western ya na both internal and external ndị Udogachi amanye onye ọbụla breathing space, and at the same time ndị a na-ebugharị aka odo na-ekwogharị na-achọ onye a ga-akụjisi ụkwụ n'aka. I feel na enwere need na fawa ga-esokwanye aka na that axis yetago, because ị na-agba ogbe ahụ ebe ahụ nwere ka o si wee doo, because ọ bụ na ịwọchị ihe dị ga na-ekwu oge niile a na-aga ada afụ ya mmadụ, you know. Ọ kwasọ bilọd bụ onye gbagote bịa lụọ ụlọ ya ahụ, mana ihe ndị a niile bụ ime ọfịa which anything can happen at any time. May the soul of that guy ka o rest ya in peace. Onye nwụrụ ọnwụ kwuo na kama ya ga-ebi this girl aka ka ya nwụrụ, even na ya nwazikwa the girl na ọ bụgoro na ya mee ya n'aka ya egbukwu ya. A na-ekwu na nwanne ya, mana anyị chọpụtara na that video na ya na ya bụrụ nwanne, bụrụ na nwanne ya ife a dị ka friends ma ọkwa relations ma relatives onye nwelele, mana ọ bụkwa na blood adịrọ involved. Mana the guy feel ka eke ya esi wee mee ya, o nwere ike ọ na-eme ya wee mmagbu jipụ onu ebe a sef. So this guy anwụọ. Ọ ife a ka m kwuru na video the other day na-asị ọ bụrụ na enweta nwa ndị gburu this guy ya chụbụ ya n'ike this other one nwụ fish magnet na ife dị aṅa na-emesi na Anambra State nna anyị na-eche ka ịnụ result ị ga-anụ result emekwa nke a dakpuo mmiri. Ọ bụ na anwụde steady gbaa onye ahụ ọkụ gbaa ya na mee ife niile nna many people go cease from all this nonsense. Ya niile bụ how an Igbo si bleed on daily basis. Now let's look at in the area of Obula and Nnayukwu claims Ohamaeze. One of the claims Ohamaeze megide na-ebe akwa na video. You know, when I saw that man crying, not touch him, I won't lie to you. Or touch him. I didn't touch him. I know to. Hi. Ma ife the thing you so ụmụaka n'ọnụ bụ na Okwuluora help go a lot of people, you know, and anyị afụgo many celebrities nwụrụ anwụ
etufasi wee nwụọ. At some point onye iche na oji ego ịchọpụta na o jiro anaghị help on his behalf. O melụ so many of them, you know. Anyị nọ mgbe ayọrọ ego n'isi Ernest Asuzu, emechakwalụ nke ya, the guy ended up nwụọ. Leo Mezie ayọrọ ego n'isi ya, Leo Mezie emesi nwụọ. Mona Obiekwe nwụọ. So many actors nwụsị out of complications makwa na afọ ego eji ebugharị ego agwụna. Mr. Ibu ayọrọ ego n'isi ya, and so many of them. So this the case of nna anyị ukwu Clems, oge anyị for that thing fukwu ya n'ụlọ ụka mgbe e nyere ya ego, so mụnwa feel kwe na the man need ezigbo ego, o need ezigbo help. Mana nke ọ na-echengiziri okwuru ọra, ana m awondazi what changed. Video emere ya taa, o tego na emelu video, ọ bụzi akịta ka ọ na-respond in this manner. O nwekwa aka ọ dị, mana o nwere ike ọ bụrụ na ofe ilu na ego eruli aka, o nwere ike ọ na-adị aka anatala ego enyere ya, ma ọkwa I don't know. Kama na ife dị ya bụ na akwa that man belụ ọtọchị akwa atọchị ebe a mgbe ụfọdụ ọ dịzie ka asị na mmadụ na-eme ọgọ megide onwe ya. O sokwa n'ife mee nji wee pull go out, you know. Nwa na nwekwa ndị ga-enyesịrị aka fa dị very very ungrateful, very very ungrateful. Ị na regret ife onye ma ya mara ya okwulu ọra na onwe ya na kesi esi from here and there na-abịakwute nwoke scandal nke a ndị otu ya. Nna Chukwu nyelụ gị aka ebe a na-eje eteka. May God help you. Now anyị na-aba proper looking into the country and etu ife si aga na the country. Ụnụ ma na nwobere oge kịta, not even nwobere oge, no Nigeria na House of Assembly na ife a na-discuss na bụ 2027 elections politics. So ife a bụ ife onye ọbụla ga-adị very busy in the next few months now. Onye ọbụla adị busy a na-akọ ADC, APC, PDP, apụga ndị otu ebe aka ya na-akọ, while economy na-etipịa. If you go round town now, nwanne ị ga-ama that na kịta ka ife a na-akpọ OYO nwere iru. Ọkwa Ọyọ kịta ka Ọyọ nwere menin n'obodo a. Onye na-enwere ebe ọ gbadoro ọkpa yet onye na-enwebe ebe ọ gbadoro ọkpa yet o sikwala ya ike. Ọkwa kịta o siri ya ike. Ndị a niile nsi fanata kesi gị dị iche na kesi ndị ọzọ. Kesi gị bụ na ịpụọ na-apụọ gbaa egwu gị for many years. Ikwesịrị ịma na street na-ebu ụzọ ihe ịbụa. Ọ bụ na street drain your energy, o boost your energy. To drain your energy bụ na capital anọzighị n'aka, o drain go your energy. Ị na-ekozi eko onwezi ife ya na-aghọta. Mana o boost your energy, onye abụ na ife na-agalụ dịghọtago, ọ na-aga afụghị n'afọ bikọ ị na-amasọ mma. Onye abụ ụzọ ihe bụ o nwere ike imeghe na street, ma wee bụ anyị na o jiri ebe nje drain your energy, a na-eje refuel na onye abụ ife dị na kesi nke gị. Ị nidiri ije gbara fuel, plane fekata olu zube ebe abụ ọ chọba airport ọ ya ada ka ọ gbaragodo nke bụ fuel wee na-apụ. Mamị na wọta na ọ ya bụ kesi nke gị. Ndị na-ekwu okwu ya bụ ndị na-enwebe ebe eje ndị aka mụ na falụa, onye na-enwebe ebe okonye. Mamị na wọta na ọ bụ na isi wee tụọ down. Ekwuona m okwu a many years, ọ ga-ege m ntị ọfụma. Achọ nke ige ntị. Enwe ndị nchọrọ ikonye n'ọkụ na ka nkonye ndị 330 n'ọkụ.
They thought. What if Lucifer isn't in hell, but Can't tell me what if Lucifer never been hell before. locked Lucifer. under the Vatican? In 1853, the church I got kind of imagine. Lucifer on a hell. Getting a bougie hell. A Bible hell. However, I need a woman cheat and I call Nigeria ever. For Pastor Joe, whatever voice on your channel, American way, Hannah, Yakuka, have never hell in heaven. And I had that for a mother in a cake, and Onweya name is Nandum the mud. No waiting over there. Heaven, I say, heaven, I had that's wrong. It was a taboo, for that for that whole book. How we make any stupid people. Actually, me you update. No, I'm talk. Can konye the TikTok. You take. My brother sign wagana na this session. Fagay so no ya. If I feel go, if I feel small. Canada Empress. Je eba abokum de. Yeah, for canvas the white and blue. That what time of what me oh. No way. When canvas the white and blue combination, what time of what? No, what I know if you got to go chill moza, which see come. Hey, close and well. Hey, whatever. Onye mere ihe nada. Yes, as in can konye the TikTok. So in the TikTok I join the guy now, right? So we can now flow. Alright. So for onye ba anyị natalo Nigeria. Ida na ebunata ga-ebunata. Ọ nọ nga iji aka gị nataba Nigeria. Ịbata Nigeria ka ịbịa ka isi jụọ gị oyi ma ọ ka ịmalụkwanụ ka isi ebugharị. O nwere ndị na-anọ, o nwere ndị si Thailand na decide ya ka fa bugharị egwu. O nwere ndị si obodo dị iche iche decide ya ka fa bugharị egwu na ebe afa nọ na fa nọ ọrụ ya for many years. Na achọ nke ịga ntị ọfụma. Ife nchọ ka ngwa ebu. Ife nji ekwu ebu based on experience. Ife nchọ egwu ebu na ọ bụrụ na ịtụọ na Nigeria. Ọ bụ na originally no nwere plan inwe. And the plan bụ na ịchọrọ ịwa awa. Ozugbo ahụ ị nata. Kwife ozugbo ahụ ịtụ ya. Ka ị ga-etinye everything in motion. Ọ bụ na ị na-submit akwụkwọ gị, na-submit akwụkwọ ozugbo. Ama mgbe na-aghọta ife na-ekwu. Ọ bụ na ị na-submit akwụkwọ, ị na-submit ozugbo ahụ ị batara, ị na-submit akwụkwọ, nwekwu ya na-eche na ka izucha n'ike wee jebe ụdị ife ahụ adịrọ. Ịma why? Why bụ na ife julu ebe a bụ negative energy. Ị na ife na-ekwu negative energy. Ọ ife julu ebe a. Oge drain oge completely. O drain oge lose your confidence. Well, so many things in Nigeria. All forces. Forces ya ha na-agwa gị. Ọ na-agba mgba seriously n'obodo a. Ijide 20 million naira. Mana onwebe ebe establish go already. Ijide 20 million naira n'obodo a. Iji igwe ego. Iji igwe chichi. Ama mgbe na otu ndị iji igwe ego. Unless iji ego ahụ
make a plan already mgbe ị na-abata n'ebe ị ga-agbawunye dịcha. Egekwa m ntị ọfụma na ịtụkwara ana down na ego a na-aba na vidio na ozugbo ahụ ị na-abata ị na-etinye ebe a, o nwere ike ọ bụrụ na unfinished project. Ọ bụrụ na unfinished project ị na-atụ hia na that project ka ị na-aba. Anybody ọbụla chọrọ ebe efu gị tomorrow na just bata today nya bịaba na site. Not ya na-agwa gị. Ya na-atụghị aka bụ etu o si dị. Plane wee buru wee si Dubai wee daa na Lagos Murtala Mohammed. So network na disturb. Why forgot? Maybe live ever for the first time. So nchọrọ ịma na-test the ground ka mmalụ ka o si wee dị. Nke ahụ ị dalụ na plane si ebe a ruo na họteelụ gị ma ọ n'ilu na be gị ma ọkwa na anywhere. The next day passport gị ahụ na-eje for submission. Ọ bụ na ị nwere agent ozugbo ihe ọbụla a na-eme bụ right there and then. Ọ bụrụ na Abuja ka ị ga-eje, ị ga-confirm tiketi gị to Abuja straight. Ijegide ruo na Abuja, ị banye na họteelụ, chifo n'ụtụtụ, ị run gbagodo efe ịbịa. Anyị ga-adị na Abuja, ị decide go na ị ga-ele ya. Nke ị batala ozugbo, ije ebe anwa, the next day, marketing, ije gbaba mbọ dị ana, ilekwara anya ego abaghị aka. Kuna fugo ka o si wee dị Naija. Ka m bugharịa egwu na-ewe n'ọkụ ka m jee ebe ọkụ dị. Sorry. Make I go where there is light. I'll get it there. Ka m jee gbanye mfene. Chai. Biko onye a na-eme uwe biko a chere na nnọkọ live program ebe a ka ya na-eme biko ọ bụ ana m ọ na ebe a ị na-adịba na-ekwu na nnọ live unu try ya the other side. Yeah. Ka ọ na-eme cambia ka mmanya jere na ka mgbanye ọkụ biko ka mgbanye ọkụ ka mgbanye ọkụ. Voilà. Thank you, one more.
Okay. Now that we're back, I will look at guys where we were before. All right. Sorry for the inconveniences. But I know why I just. All right. So, if for Nigeria, got some things in here. But I don't do any equipment. So many things are all right here. If any drain energy in the mud, eba, yes. Apart from expenses. Oh well, okay. Can we go do in the area of development? Let's say it's mud. Let's say mud. Yeah, the project is na. I can nature call all of the video na. Onye, gini akpala ife a na-ịchọ ka ọ lụọ ọrụ gị ife a ọ ga-eme ya such a that na ị ga regret if iji wee kpọbado onye akpọba in the first place. Kedu ife iji wee kpọba onye akpọba in the first place? O nwere ndị ị ga-enye ego, o nwere result ị ga-enweta, ị ga-ebe akwa otu ahụ na-eji ịbatakwara na Nigeria. Mbọsị anyị batara Nigeria bụ ebe the only day ị nwere ike spend kwara that day ị natara Nigeria. The next day ọ bụla akwụkwọ ka ị na-eje submit, gbapụ ya ọsọ je submit akwụkwọ ozugbo nwe onye a na-eje. Ọ bụrụ na ị na-alụ ụlọ ebe a, ị gbala ọsọ jebe ebe ahụ ị na-alụ ụlọ, kọmiti onwe gị ebe ahụ, ma ịlụchaghị enwe onye ga-achọta gị. Isi na moto bụ mkpa gị na ịbata Nigeria na-ịchọ igogodo moto. Ọ bụrụ na bega ama maka na ele moto na bega, ị ga-agaba ebe ahụ a na-ele ya ozugbo, kọmitie gorie. Ihe a na-eme n'obodo a to succeed bụ ịfụkwala ihe a na-achọ m ya nke ahụ ikwu ha na-echọli obi gị chọli jebe ozugbo nwekwu ife a na-eche, maka na ọ bụrụ na imeri ozugbo ihe anọkọta ị na-asị ka ihe mezie ọ gịnị mezie, because ihe amụ ihe mee ị ga-amụ ife mee the money. Ndị na-eko n'obodo a kịta dị too much. Emesi nchọpụta na many guys na sustain now on ọgwụ ka hapụ ịkpụ ya afọ n'oyibo ya afịa na-aṅụ. Ndị na-aṅụ afịa n'obodo a dị SS ụmụ amarọ. Ị na-anụ ife nna gwa gị, ndị na-aṅụ afịa na be anyị ihe agụta n'ihe ọnụ ọgbụsọ onye ọbụla na-eko na ndị anyị kpọchakwa big boys, ndị ahụ ifi na ha big boys, most of them onwe nke ọbụla efu na ngịnị ya nọrụ ịnọrọ ya nso ka ị ga-aghọta ife nna agwa anyị. Ọ bụrụ ife mmadụ target bụ na a ga-eme omezie ọ nọzi kịta ọ na-agbakọ onwe ya, ọ gbakọ enu gbakọ ha na onwe ya ọ na-aghọta, isi ya na-enwe ya ọkụ, isi na-eme many guys vom na wee were ya wee na-enezi anya to ndị na-ebido enwebeghị ebe fa jere eje Nigeria wee dị etu ọ dị na kedu ihe a ga-eme, ebee ka ị ga-ebido? Enwere future, enwere hope, enwere future, nwekwa hope o. First thing first, target any country ọbụla dịghị mma ya were aka uchuzuru country chọrọ ịmanye isi dị ya ije ebe ọ bụrụgodu 5 years ka ị nọ wee bata ị karịrị onye jere gịnị ka ọ na-ebere akwa oke itiziri ya ka ọ mụta ihe abi enweghị ya ọnya pụtara tia a na-emere ihe soro ya. So ọ bụrụ na gị na mmadụ ji ihe like ndị a na-asị ịmara ebe ị na-eje, onwe onye gị na ya ji ihe na ị na-achọ mgbago,
kwụsibe ike face enya ife ọbụla agaghị emete gị na eme eje ebe ahụ echi ije ọ bụ mma ka iji were mma agbujipụ ife agbutọpụ ya aka ya na-arụ. Nigeria na-egbu many dreams. Nigeria na-egbu dreams. Ọkwa ebe a ọ na-egbu dreams. Eyi enwe ezigbo dream mana ọ ya etipịakwa ebe a. Obodo a na-etipịa gwogwo. Ya kpatara ihe ọbụla bụ ihe plan ime folo onye ozugbo. Agwakwara mmadụ o nwere ya agwa onye ahụ bụrụ negative vibe nke ya bịa kọdobe gị anya na gị hapụ ya ma nke eme nke ame nke egekwana ya ntị. Ọ ka mma na emebere ọghọghị afịa iwe kọbazieri ya na na-etrai vidio na n'ogo. Ọ dị mma nwanne Jesi Hamis na-etrai n'ogo. Ife ga-egbu your dream ebe a dị too much. So ngị nwazi ntị gị ọ bụrụ na ije nọ 5 years nkịtị ka ị nọrọ nata ịka onye ga university mma. Ị na-anụ ya na-agwa gị 5 years abroad alone etichago tichapụgo agwụ tichapụgo many things n'anya mụ gosi gị ife ama na-akụzi nwa ogu na Bayero ma na UNN. ọ ga take it anywhere. Isi ebe a bụ ipen daa na Europe ma ọ na-ịdala obodo ọbụla ịma even Asia. Ịbata ebe a after 5 years your life will never remain the same. Ịbata anya na-afụ ya na arụ sef na-afụ ya everywhere around you. Mana ngịnwa ga-ekwekwa ka the dream nwụọ isi na mmadụ pụọ ichuo itipịa iwere anya confirm odoghị anya na ọzụkwa. Onwekwa onye na-emeli ibie n'obodo ahụ. Onwere onye na-emeli ibie unless dị ready ide eti mkpu ị na-hypezi. Ịghọtago? Gwa anyị dị ready ebe i-reduce onwe to that level. Ịma na ịbata ebe ịgbaraba ụwa bụ jonjoloko ije na họteelụ kụọ ọnya 3 months ị na-ebu nwa aka nne aka ekpe at least every night echiri ụmụazị ebua ibutekwuo nke na-agụ onwe ya aka na nke anya ndị lezi ị na-ebu ya n'all life ị na-akụ ya mgbe ị na-akụ ya 2 months gwekwu aja ya ego iji wee bata plus nke inyere mmadụ debere gị na ị na-abata mefe ị na-abatagodo onye ahụ adịgo ready se steji akụkọ ya akọgodo ịbata na-akọ dị akụkọ inwe action inwe weta ya ka a na-afịa amago na after 1 week ọ daa ọzọ ka ekopụgodoro ya somehow. Owogo elu ifu na ego nke idebe ebe a na ọba anụ n'akụkọ ịghọtago sigodo ka ịhapụgodi ya ka ịmara ihe ị na-eme. Ịhapụkwara na nke ahụ nke iji eji na ka ị ya na-agbarigodo ebe a ka isi ebu nwa ebe a ka isi agbala anị ebe a ka isi ịmago before you can know it wee ego anụ wee ji bata ị na-ene gị anya ọ na-agharịsi n'iru gị na-agbali. Ihe a na-eri 1 million naira na Nigeria bụ 3 days. 1 million naira ife a na-eri ya na Nigeria bụ 3 days. Ife a na-ekwu bụ ịchọ iput oke ọrụ even ebig riri 1 million naira 3 days nke osokwuru ebig ka akagom na akagom egbu na eje n'afịa na egbu ewu enwere ike ada ebu gbuo ewu abọkasị anya ya eburu nke eburu geti na friji bifo ifilo friji gị bịa ebe na stọọ efu ya nri fụsị ya ngwongwo na ngwongwo ị ga-edebagodo ezigbo ego ị ga-ejigoro ife dịka ebe 2.20 million baa ahịa iwee zụọ nke na-abata afụ na nri dị ịdọba rice ịdọba beans ịdọba ife a niile mmanụ dị iche iche spice ife a niile kwajuo onya ịgbago na nke bata ana eri na itiri bụ na nwa nwanne nwaanyị n'odi ojegide bata sị hei ka kichin gị dị na otie aka nke ọbụla ọfụrụ sekpụrụ nke ọbụla ọfụrụ sekpụrụ etu a bụ na yetara ị na-enye anya ọ na-agbatu guys ga-adị ụfọdụ atịrị na wọchị ga-ala ike enye ya ọzọ dị imegide ya megide onye na-agha ego ịgbakara nye onye gbaa maka na ọ kanyere nne that time. O nwere ndị ga-enye 10,000 nwee ndị inye 5,000 ị na-enye the money onye na-anọ na village na-eneghe anya ụdị iwe ya na-ewegodi ya
gịnị ka onye a mere gị iji enye ya 5 ọgbazie nkịtị ka ọma ego na gị nwa ga-enye mgbe ụfọdụ famili gị sef anya erite 1 cent n'aka gị I dey tell you mgbe ọnwụ na a na-asọt ọ nke anyị batara that day famili gị that day ka ihe esetụrụ onye ọbụla ịkpọkọ ha ncha niile na palọ gị egota nke a ọ bụrụ na ị decide na onye a na ị chọrọ inye onye a 100 i were 100,000 nye ngwa ọ na-agbago agbago ndị 20 ndị 10 ndị 5 ndị 200 kekwa iwepụtara family 1 million ụmụ nwaanyị nọ si na family that day ka ị ga-eji isetụrụ chọọ onye ọbụla before ndị na-abịa abịa ga-abịazi wee mebezi ọkanga gị maka ọ bụrụ na ibu ụzọ finichie na family gị onwe a mgbe ọzọ ihe enwenata chance ije Owerri ịkụọ ya 2 days asị na Enugu eje Enugu nọ ya 3 days ọzọ ọ bụ ka agbaruo Lagos ejekwa Lagos onukwa ịda mbọsị ejekwa ebe a lacha ya 1 week etu a ka e esi megide ya 1 month ahụ abaịkwa another month mahụ na aghọta na ọ mere so many people ịnọkọta na-asị ọ dịka kpasara gị anya ọ dịka onwere kpasara gị anya onwe onye kpasara gị anya nọ aplan gị ọfụma ihe a bụ another republic na-eri ego a na ịma na inwe ha sos iji ya replenish na-ege ntị mma kọwalụ gị ọfụma mgbago oni na-abụchifo n'otu ewu arụ jebe somewhere ọ bụrụ na ọ bụrụ somewhere ka ije n'igwe ọkụ nọ n'iru ịnọso dị igwe ọkụ kọlụ niile na-akpọ ọbụla igwe ọkụ a nna ka ihe na-eme biko achọrọ m ka ịbagodo m na saịtị dị ona ije na saịtị a na-enegodo klik godo vidiyo na ka ị mara ife ọ ga-enye na nna tara anyị klik ebe a na-ekwu ebe a nụ agba m aja mmamụ na manara sistem ka o si ka nna ike ọtụa epekwa nna one ka reti nọzitita achọrọ m ịkpọ n'ego one ka ọ kwụrụ ya ịnọ n'iru ọrụ mgbe a na kọnet nne gị kpọọ ọgụ ebe ahụ ịnọ n'iru ọrụ ezi mma maka mmeka mkpọchi ya azụ n'onwe ndị mụ na fanọ na m ga-akpọ ya kịta just nye m 2 minutes igwe gha akụọ onye asị ya kliki na datin na o mepe na ya klikiri ya na o mepe na ya bụ na ihe na gị update ya your destiny si oke ngwa na ana m abịa drọpụ i klikie i update begoro the app i update cha ịtụtụrụ fon ịkpọ mmadụ ifun ịdị bizi ịdịgidere bizi a ruo abalị ife dịka ebe 8 esi na aka ije negali anya ịwụ arụ ka ịgbatị arụ ịpụọ o weta aka ebe 11 ịnatakwa ebe anyịkwa ka ihe cheki si onye isi iti ya bụ na mmadụ dị bizi mana Naijiria ịbata ha na bụ na ịmụ maintain wụda momentum ọ ga-eme gị affect onwe oge eruo ya echetazi when last imetụ sistem gị aka ife ị ga-eji manat na ị na-afọ ọpụ bụ na ị nwere ike ije na mepee your system efu na many app na-anaghị gị update ya mgbe ọbụla ị na system more than 5 apps need ye update ịma na ị na-ala gị behind anyị gbadosiri anya ike n'iru ọrụ so ihe nji agwa gị ya bụ na onye nọ ebe ya na-adị bizi ebe ya ha dị bizi ịdịghị agbago ị na-agbatu ada akwụ ofu ebe mba ị ga-acha n'ụzọ ese ndị emerụghị ha ka ị pụọ n'ụzọ mana ebe a onye ọbụla atụsara arụ onwere ihe na-eme a ga-eji ụtụtụ pụọ jee nọrọ ofu ebe na-aṅụ mmanya ṅụgide mmanya chi eji onye ọbụla anasa echikwe enwe ka anyị nwee ebe ka ị nọ enwekwa the same spot kwa kọgidekwa akụkọ chi ejie so ife dị kapital nọ kịta abụọ ọpụpụ ọ na-abatazi abata ọpụpụ ọ na-abata that's why nwa obere gị ikechiri iji wee bata n'anya gị aka ị ga-anọ gbarie maka chi ọ dịghị ka egwuregwu ịbata ebe anyị bụ ịṅụ nkwụ o nwere ịtụgharị fụsịa frens iyi ego even getman ya nakwu ọgana ya ọbọ
yo mechanic go agona your boy yo bansa ifro na onye ọbụla your boy yo na robot kwara bụ trafik light ịpakịrị moto ma ndị nwa bụ polisi n'ebe a bụkwa your boy onye ọbụla na Naịjirịa bụ your boy ibe a na-ayọ na-ayọ aya ayọkata ibe niile jebe aba na-ayọ keke nkịtị ịbara bụ enyi ya ego na-edeghị anya chenji na your boy etu everywhere ị na-enye ego ahụ ọgwụ mana ego bụ ọbụna mgbe ahụ ịbata n'ifokọs n'ihe ahụ ị chọrọ ime mgbe ahụ banye na ya that girl ị nọ na-ekogharị mana ị nwere intention ịnụ ya because na ibe adịghọ na agenda gị oge ị na-abata you need this girl around you much. Hey. No, just sorry, just a moment. So ife ọbụla mmadụ na-aplan ọfụma ịnatana let's say need 20 something years ị na-anata mana na ihe ị na-anata ime bụ ka ibugharị egwu ka idozie akwụkwọ gị ka ime nke a ma nke ọzọ ihe a bụrụ ebe dị ultimate plan iji abata ihe ịda anọta na ọka bịa develop a na ị nwere n'ọjọta ma nke ị nwere n'iko ife abụghọ plan gị iwe bata hia iwe koro ofu nwa wee kụọ ọnya pakin gịnị ya nọrọzi ya na họteelụ n'ọlụ mgbe ụnụ na-anọ nọ 3-4 days 5 days 1 week o bupụtebere egwu problems ya niile ifocus na problem ya ebe a ka ụnụ ga-anọ wee fiilo n'ọka ọtụ ị ga-alụ asị ezigbo nwa ka ọ dị gị ya ka ya anụ ya anụ ọgwabakwa gị okwu anịghị si na anịghị asịrọ this that ka ị wee je kọmiti ego ị na-afụrụ afụ ego ị kwesịrị iji wee mara ka isi ya ama na-eji onwe gị pụọ i were ya aga isi ya n'ihe na-enwere isi ama na-amịnye gị ego ha bak o jighị ya bụ na ije n'ọfụ wee bata iwere nke isi ka ije ebe a ka ije gbaa nke a dual fence ka i were nke a ka ije mee nke a ma ọ bụ na onweghị nke ịdị redi afọ o nwere ihe ị batara afọ ihe ahụ ị batara afọ ka ị ka na-edebegodo emesịa ọ ga-awụkwa gị ọ ga-awụ gị ezigbo ọwụwụ first thing first bụ datị na eji m ya wee bata ihe ahụ ibu n'obi wee bata ihe ya nwa ka ị ga-efokọs na ya o nwere ekwesịghị ịfụ gị until finish ya because na some people ga-afụ gị ga-eme gị sef o nwere ndị ga-eme gị chefuo ihe ahụ bụ ime o nwere ndị bụ negative energy efu ya na-achịrị che na gị na onye enwe ya na plan and as long as ị were onwe gị tinye ebe onye anọ ọ ga-aga satisfy all your plans na-abịa kene ka iduga m ozi ebe dị na time ekwesị ịdị bizi na-eme ihe na-eme ịbịa dugi ya ị ga-edugagide edugakwuo ya bedde enyi ya nwaanyị ihe na-enwe ihe gbasara gị dị ya ịbịa dugi ya bedde enyi ya ka o kotere enyi ya nwaanyị kọntaktị ndị ga-etu ya ego ihe ịbịa ebe a ka ị ga-ejekwa ekuru nwa ka egwu onye na-abụ chifo n'otu nna ka anyị jefe ụmụazị a ga-eje cheta na ga-eje swimming pool etu a ebe niile anya na-akọta akụkọ ya feel no life onwe ofuke nwere isi
ịma na him onwe gị at last because ya na akọlọ gị na ji many guys n'ọrụ n'obodo a na some people amazi jebe ejebe amazi naba anaba ike gwụzi ọma ịbịa na street ya ka nna agwa gị efu na onwe ndị na-eko eko ifugokwa ife a na-abụ onye welụ ọtaba efu mmadụ nọ na-esechalụ iwe filuo nna ka ịdọchalụ o nwere nke ị ga-adọchalụ isi ga ekuwa gbaa ka ị ga-aghọta so na ihe onye a na-eri abụ ọdịnarị meni abụrụ ọdịnarị ka ha na-eri ha na-ekozi eko maka na o nwere mgbe obere nọkọta nke na mmadụ nọkọta onye eme nye etu esi eze ume ịma na onye a nọrọ ya since nye ọjọs nweta etu onwe ya o nwere ndị bụ na ị na-akọrọ ya akụkọ iche na ọ na-aghọta ife ị na-ekwu ọ na-aghọta ife ị na-ekwu ọ nọ nso ihe ọ na-afụdebe bụ mistakes o mere eme ground niile ọ kwesịrị ịkọva akọva ọ na-akọva ọgbakọ this year fụ na ihe a bụ the month of August 8 months nwanne makwara ọ bụ na ịtụba nwaanyị ime na Jenụwarị ọkwa next month ọ mụọlụ gị nwa ọ bụrụ ife imere achieve na the year ọga adị mmadụ 1000 natara na December last year adị mmadụ 1000 bata na December last year ndị bata bụ ndị scale through the rest na-agha ederi egwu ego na tiketi nọ na ume mmapụ ebe ka ọ ga-ebido ị ga-anọzi there's no money and onye enye nwe akaụntụ ihe mee dị money a na-ewepịa 11 naira 55 naira agụụ na agụ ya ịgbakaghị ya 10,000 ịgbakaghị ya 5,000 ịgbakaghị ya 20 ịgbakaghị ya 30 ebuo nwa na kpuola ịgba na 40 something thousand ọ na ịgbatara na 40 ịkụọ nwa 40 ọgba 80 mgbe ejirie n'ime nke a mee nke 100 apụọ na onye na-espend ego abụ onye na-enwekwa mgbọrọgwụ ọ gbanyere ya onwe ha any business na Nigeria o mebiri establish chefuzie na meni nọ na mgbago asef ire afọ ha ebe a ha nwa agbaizigokwa mgbọrọgwụ ebe a ụfọdụ nwụsị factories companies ebe ọ na-arụ mgbe ị marọ ụfọdụ shops efu na a na-elesi ihe dị aṅaa n'ime ndị nwechi ihe anọchakwa abroad some pharmacies ifuru ebe a ndị nwe ya na abroad some ba efuchara ebe a na-arụ ọrụ ndị nwe ya nọsi abroad some schools ifuru arụrụ here school ndị nwe ya na abroad ụfọdụ ụlọ plaza Lucia Plaza fa na abroad ụfọdụ uwe filling station alụsịrị ebe a filling stations ha nọsịkwa abroad ahụ ịnọ onye agba ego mgbọrọgwụ mgbe ọbụla ọ natara ebe a ọ da-akụja o nwere ike inye gị ego dachi gị ego isi ka ejebuo nwa ọ gbana o nwere ihe o menwuru ya ụdị mmadụ a na-erizi sori ya na-eri akpọ okeshọn eje ebe a na-agbakọ ego na-eme na nke nwa aka batara abata na-enwebe ị na-atụ ya na-ache na ọ na-abịa ọzọ maka gold iyi n'olu mgbe ihe ele gold asef ihe ama oge iji wee lee ihe ama oge iji ledi gold ụfọdụ mgbe ọbụla ọ leziri ya ka ọ febe aka gold a funarịkwana gị mee gị ka onye mmadụ na-efu efuba nke onye nke ya fu ya na-aga gị sef obodo a na-egbu dreams nwaanyị o nwere ike ịda akwụ ụgwọ ụlọ so onwe ihe na-eligo ndị na-arụ ọ bụrụ na ichetara na nna na ihe a na-akwụzi otu Asaba dị kịta ụlọ ọfụ ọbụla efu na eyie 7 million 3 bedroom flat na-ege ntị 7 million naira 3 bedroom 2 bedroom kịta 4 million 6 million sef o nwere nke ya afụ 6 million 2 bedroom ijezie n'ogbe kpọt enwe ebe ya bụ just bed sitter a na-agwago na 500,000 tụsọ ebe idebere nwa yarịarịa dormitory bed ya na fụma I dey tell you na
onye bịa cheta na ya akwụ ego one dị ona kwụọlụ mma gị ikekwe mma gị nwe ebe ịgbago ụmụ expenses dị anya ọ ga-eme gị ị na-ekwu okwu ka ị pụọ ka ị pụọ ka ị pụọ. O nwere ndị na-ebe already ga-abụ ụtụtụ ọmapụta ịma na o nwere biznes ya na-arọn biznes nke ya na-arọn ọ bịakwute gị nke dị ya nọzi ọ na-aza kọl ndị dị ya na-akpụ ya ọ jụrụ na ụmụ eli nri afọsụ onye oli ya fọsụ onye ọgbọ ya o wee tie enyi ife tisie enyi ife bidokwa n'isi na oyelie so a sọpọtụ onye ya ahụ dị ya onye a dị stọbara amakwa m enjije baa ya Obinna amakwa m enjije baa ya Obinna nna ọ bụ na mma ọ bụ na mma mgbe agha afọ ọzọ nke a mbara ya nke a mgbe ha na-ekwe mmadụ ezu ike ihe ezumike ọ rigoro gị na ọrituo ama m mmemme hey so dịka m na-agwa gị ọ bụrụ na onwe gị alụ gị na ya na-akpa nkata ọ na-akpabago nkata kpaba dị nkata kpaba dị nkata dị nkata eyibe gị ife na-echọrọ ịnụ ya i wee kee obi wee hapụ obodo ahụ wee sịrị na-abịa okwu nwaanyị ahụ na Naịjirịa ịnwe anwa ada na Murtala Mohammed Airport anọ dị awa na ị na-abata nyanwa bụ onye ga-abịa izute gị na-egekwa ntị ọfụma nyanwa bụ nwa ga-abịa ipik gị n'airport ọ bụ na iji ego gbagharịa flight ọ bụ na ya ada na Abuja ma ọ naghị ya ada na Lagos na-ege m ntị ọfụma mana ọnwa ka iji m ya wee bịa na-egekwa ntị this particular girl gị na ya akpa na nkata for a long time almost 2 years kịta and ihe ọbụla gbasara gị na ya adịghị mma i wee nata na ihe fọdụrụ bụ ka afọ fisikal ịgbago mgbe ya ada na nya gbaa flight buru gị ụzọ daa na ọma mma ka ya nwa nwee ike gbaa update na side ya na-ege m ntị ọfụma onye iri update kwa side ya eje na status ya ọ na-ebecha now ọ bịa o nwere ife ụsọ dị n'ọnya bụ onye ize fụrụ gị anya mara onye a ka ịbatalụ purposely ọ bụgodu na nwanne nwaanyị ga-abịa izute gị ma nwanne nwoke ga-abịa izute gị nya zuru obi ya zute gị o nwere joy dị na ya and o nwere the feeling o nwere the connection ọ bụrụ na ifuli at that moment ma the connection dị low ma na onye abụrụ for you ya bụ the first thing efo n'ihe project ya iji n'aka efuli ọ dị ka na ejelu n'ụlọ a na-arụrụ gị iruo onye ha abụghị esi injinia arụ ọrụ gị ọ bụrụ na ebi onye gị ọṅụ ozugbo ọrụ bụ ọrụ anyị ghọtago so nke ahụ efuru ya unu ewere airport taxi ma ọkwa na etu any means fia ebe ị na-eje straight ọ bụrụ na hotel ka unu na-eje ebe unu nwere ụlọ apartment unu na-eje ebe ahụ straight due to know ya bụ your main focus iwelu mgbe ahụ unu a connect ba from that moment even ekwu ya bụ ka ị hapụ i create room for a negative iburu esi ka ị hapụ ya na nwekwa n'abalị iyi eburiri nwaanyị ihe anọsọ gị ịbata na ị ga-akpọ men na akpagharịa jee ṅụọ nkwụ asọ ịbata abata ebe ahụ eji ịṅụ nkwụ Delilah nọ ya ọkwa mụnwa na-agwa gị na Delilah kọọ gị nwaanyị ya mma nke batara nke ka ya mma nọ dị ya ọ dị redio echisalụ gị ọkpa ọ ndị a bụ ihe niile forces ya anọghị ya na-egbu dream forces ya na-egbu dream ya Michael David I will come to that gị na ya nwere ike lahụcha ụla ilogharịba obi ozugbo etu arụ nwa dị ka ifetizi nwa n'elu dị ebe anụwa nna idebia as option ozugbo ibidozie ka ị compare ya na nke ene ịbịazie na ịchọpụta na nke efu nya
magodo mma kụpụ nke n'ihi iji m ya wee bata eji chọpụta efu na osi na-ericha family well to do family ma ọ na o nwekwara 1 or 2 businesses ọ na-eme nke a dịghị na efu that na ihe ahụ ebe emen you no go achieve am again. Iwo diverted attention. All men, so many girls no na-eche their man mesịsị end their up n'aka onye ọzọ. The girl na-ajụ what is wrong? Kedu ihe m mere? O nwere ihe ọjọọ m mee? Ọ nke nwoke ka o si n'aka. Ọ n'aka nke nwoke ka o si. Ọ bụkwara na ifocus na nwa anụ wee bata alụfọ. Gịnị a na-agba egwu n'ihe ọbụla na-eme ya ti ya n'ọrụ ifinish ihe ebere anyị na-alụ onwe m. Ya ahụ ebe anyị finish enye waba ma ọ bụghị ya confusion ga-abaghị arụ. Ifu bụ onye na-eje ka o je gro Venza end ya up gro 350 ma ọ gro Camry ma ọ gro 330. I dey tell you na moto ọ chọrọ igo ya achọ igo 350 ọ besizi ife ọ na-anya na-abụ Venza. A na-akodo anya a na-akpọ ya ịgba ọgwụ a na-akpọ ya ịgba ọgwụ asịsị gba anya ọgwụ si gba anya ọgwụ nya ịgba aga ọgwụ bụ si kodo gị anya ka ị were ihe ọzọ si kodo onye anya ka ọ welu nke a na anya nwere nke a si kodo ya ka ọ welu nke a akodobeghị anya gwa gị na nke a nụ nwere na ịgbakwa ife bụ ife a nọ na last karịa nke a na nke a nụnwa nwere quality karịa nke a mana ọ bụrụ ife a ka ị chọrọ. If you need maybe move from that place gagharịa. Agara m Onitsha 3 days ago ka m gagolu kọpụ anụ a na-agbanye mmanụ 4 steering pump wee lue dia nke eji m sample je the man na-eweta nke nwanye m si no Highlander n'ofi ya ewelu m agụụ chịrị wee na akpa ifugi ya jos narị akwụkwọ onye ụgwọ pụtazịa mekanik donye ya ka ọ donyezie ọfụ na hos ọ bụ ya sị m na ọ bụ ya m na space ya na ya bụrụ si anyị kwa meka mwechighị anya dị ya kama the man ga-enye m ego back na o nwere ya ọ sị m nwee ndidi ka ọ gbazie ọsọ afịa. Nwoke a kwugharịsịa egbugide m oge ochiyata sị m na ọfụrụ ya na ọgwago m no conversion this that mụnwazi asị street obi m gwa m na onye a na ihe ome ya bụ ka m gwalụ nke a grozie hos ka eje convert ba nsị ahụ nwetara ya nebo ya narị ya move kwe ọ sị m na ọchịchakwa na oche na agachigo ebe niile ahịa ọgba na mma na onye a na-alụ n'ime ahịa ka nkụ ka ahụ ejekwa gbuchakwa oge pụta ntụ ka ndịzie frustrated ka m were ya na nsị ọ ga nyere ya balance ya ma ego na netwọk ji dị nke nwee ndidi eje na ahụ ka gbaalụ m ego ma ego aba m aka nsị anyị na nna apụta wee gata iru small branch ya n'aka ndị o nwee ebe ndụ wonga anyị mama kpọọ m afa ntụgharị esi ya nna na-emekwa ya ọsị m kebe mba igo wepụta dị ngosi ya ọ nara m ya nye onye no na nsị anyị weta redio na ị gaghị agbago n'iru ebe nje weta ya nye m weluzi ya pụtazie si dị ma nna na nwere enweta m ya ọ sị na ego na ka e nwetazi ya nsị na ọgwụ ofu price ọ ka na-ede so ife nji enye gị ya bụ na mmadụ na-achọ ihe dị na akọdoo ya anya ya were ihe ọzọ endizia up igo ihe na-abụrụ ife bụ uche gị emesịa regret na ọ bụrụ na efe ịmarụ sometimes mmadụ na-eji aka ya blọkụ asị na mmarụ mmụọ gị na chi agwago gị na ihe ga-eso uturu. Imagine onye gị na-akpa nkata for 2 years finally land ya under a twinkling of an eye. In a twinkling of an eye isoro n'onye ọzọ anya ga-adịghị ebe dị ona nwaanyị bute very cheap bịa daalago like this after anja n'ebe anja bụrụ ofu ụfọdụ bụ dream killers negativity juru obodo a nwaanyị na-akwụgharị na klọb onwe future. Gịnị bụ biznes ọ na-eme? Gịnị bụ biznes ọ na-eme? Ụfọdụ na-eme ya ka e wee na-apasịrị time. Yes, ụfọdụ ji apasịrị time
ka e wee na-egbu oge wee na-eche onye ga-adanye. O nwoke na-enwere focus na-adanyelụ ha, anọghị ha na-eche ndị na-enwere focus. That's why na investment ha niile bụ n'ike na ala na beauty ị na-afụ anya. Ma ifukọkwa nke na-egini a na-akpa since one ọma time iji akpụ ya, time ahụ ruo na-enye gị every attention. Gịnị amatago nke niile di ya ozi, o wepụta time jee ozi ahụ etu isi di ya. O nwere many or two ị kọmitiri na side ya nwee meelụ gị etu a. Ị na-confirm godo na onye a dị oke. Ihe megidere gị ike obi sị ka ị nazi afọ onye a ka ị natakwaziri ihe ọzọ emesaa gị anya. Ọ bụrụ na o mebaa gị, ọ bụrụ na ị na-anụ olu mmanụ ife emebaa gị, echekwara na ọma emego. Ibiro na this country and ị ma ghọtanata this country ọfụma until the country teach ya bụ ife a na-asị Nigeria will happen to you. A na-ekwu ya anyị na-aghọta ya, Nigeria happen not to you. Ịghọta obodo a bụ Nigeria, obodo esika, obodo a jupụta n'ihe ọjọọ dị iche iche. Ya ka eji gwa gị na poverty rate dị na Nigeria ọ gbagote wee nke na ime erinwu ihe na-agụghị, you no go fit chop am. Onwe nwoke onwe ọnụ na-eli bụ na ije na bịa kịta nwanne ọ nọ ntakoro. How many guys ka ị ga-eje na be ha kịta jee na be ha fụ ezigbo mmanya? No, fịa mmanya worth 100,000. How many guys isi bata no grow for some time? Ama m ife nna aba. Mana onwe mgbe bụ na ịbịa na be ha enwesie renji ibi esupelu gị ṅụba nkwụ kịta ada esupe nwuzi. Ọ bụ na ị ya aṅụ ompa ọga ịgbado anya. Nkịta abụọ mgbe ị ya abata na be guy man ị na-edebe arụ ka akpọọlụ gị wine ma nna ya weta Glenfiddich. Glen ọ isi gị ka ya kpọrọ. Okay, nwanne m ịbata you may see me. Even na-agwa gị bụ you must abide by ife a. If you no abide by even na-agwa gị Nigeria ọ ga-agbaili gị film. Ọ bụ moto ka ibu igo, a na-ịma moto ahụ ebu igo, a na-ịma na igori ya na America akọbara gị akụkọ. The difference cannot be more than 300,000. Enwere ike nke a nata na ihe niile ọ bụrụ n'aka gị 12 million, 15 million, 18 million, 20 million. Mana iluo na car stand na a na-ere ya 21 million. Kama ị ya abara ọrụ obodo ekene m ụnụ, ije na car stand nye ha 21 million, iburu moto ahụ mara na 1 million ka ị tọpụ n'elu ya na gị na mmadụ aha akọ. Iburu moto gị ịnya ya 1 week, 2 weeks, 1 month ị chọọ ịnọ Nigeria, ịnyacha anya chọọ ịpak apak, ịpak ya ị na-apụ. And ihe m ji agwa gị bụ na according to your original plan ọnya ka ị ga-stick to. Ihe gburu many guys here bụ na ha si na that original plan pụọ. Your plan in Nigeria bụ 2 months. Ọ ends up ihe ọ nọ na 6 months. Ụfọdụ nọ 5 months, na ụfọdụ nọ 8 months, ụfọdụ akụọ ya 1 year. Ọma oge o ji wee kụọ ya 1 year. A sị gị na ọ bụrụ na ịbata na December tụba nwaanyị ime na December, etu anyị nọ na-akpa nkata na ị ga na-eme expect ka mụọ dị nwa ka ị wee ghọta na dị arọ abụọzi ụmụazị. Arọ anyị nọ n'ime aka na nke ọ bago menopause already. Ara na wato you. Ibe a na-asị na a ga-eme election na November. November radị soludo ka November ọ bụ even November bụ 2 months time. Na-eri ji na ji anyị na ụbọchị a na-akọnye na wish ọ bụkwa na mma nnọọ nna enje na alfa ọbụgodu 10 acres ka ọnya ji na March, February. Ọ bụ na nkọ ji na February na March. Ọga next month na mụnwa agụọ ji m ọnụ. O nwere ndị bata Nigeria purposely ka ọ tara igodo famine. Famine ahụ nwa nke ọbara. Ọ bụ ọkụkọ ka ọ zụrụ, ọ bụ pigeon ka o goro, ọha azụ ka ọ zụrụ, ọha ewu, onweghọ.
akọgidela akụkọ I will megidie arụ agwụna. So ka ezi plan gị ji bata ebe ị nekwa anya na kapital gị, ị ga-enene ya anya ego itinyere na akaụntụ ị na-epul ya steeti na-ewe nenenu foonu gị nakwa iji foonu gị n'aka ihe eji negodu debit ị na-enweta di ya red debit ịnọkọta iwe fụchakwa green nke ti kredit iwe fụbakwa debit ife o gosiri bụ dat na ọ bụ ozukwe Bright is na Fulani herdsmen cause am na ya bụ excuse onye ịma ha si na dramatization bụ excuse for failure. ịghọtago ihe ọ bụ. So I nwere one comment I si na I ga-evisit back. Okay. Happy ignore. Okay, Michael Davis. Many guys are stranded in abroad and can't come back because of lack of funds. Also, don't know what to do in Niger. No, case here DJ. Case here DJ. Oji ego. So on a table now. On a table. Onweghị ego ọ na-spend. You got to go. Onweghị ego ọ na-spend. And onwe na-enyeghị anya ego. Ihe nchọ ka ndị aghọta bụ ispend ego Nigeria ọ ga-echọrọ ispend ya. Otu a ngwa ya ka ọ dị. Ihe nata decide ya na-ede spend. Ihe a ga-akpọ gị ụba aka gọm that moment. Mana onweghị ka ị na-azọ. Ihe nata Nigeria decide ya ka ị na village. Ka iji ime na village onwe future idebe na village ọ hustle ka iji hustle na village ka ọ gịnị ka iji ime na village enwe ife bụ na-ebia na ekene ego no chifo in the next morning ikolukwa akpa gị ịmara ebe ahụ plan na ị ga-anọ ijebe di ya ka nna gwa bifo ịbata ebe ị ga-enwegodo plan already unless ọ bụrụ decide go ka nwụọ final nyara batrị ya nwụọ na ịchọ ọzọ ịchaji ya ije na village ịnọrọ dị ị ga-ebete nwunye ego nwaanyị na-emegha expect ka ije ego ya 21 years ompa ụmụ ife ompa ịmago eme nwa abrakadabra abalị na-abịa ite onye ọbụla ese ego anya na a ejigodo oku asịrị nwa obere na ọ dịkwa ka gaa ya ọgba aka wee bata sikugodo dị kirikiri asị besides bọọzụ ụmụazị onye dị 37 years na-eche na ga-eji akụ onye ejighị akụ asịrị nwa onye ahụ nọ na village okorobịa dị 30-something years nọ na village nke ahụ so na okorobịa ka anago n'iyi so ihe anya na-eche gị o kwesịghị ị na-eche gị echiche na iji ego abata echiche ọ ga-eche gị bụ ịbatazie kedu ihe ị ga-ebido. So oge ilugo to that stage na ịmago na now you are learning to cut your clothes according to your size. Kịta ị na-abata ihe na-anata abụ rebranding. And onye na-abịa rebranding adịghị ene mmadụ anya n'iru. The only person o nwetu ị na-anya n'iru bụ onye nọ na line of business ya. Mana whereby na ndị a niile onwe ha nọ na your line of business ka ejikọ gị na ndị a. Ị na-achọ ka ịzụ onwe gị na-ekwu okwu ndị na-achọ dị ịzụ onwe ha gị na fe ejiro n'afịa. Ijiri ego bụ na ijiri ego and it's nobody's business ị ka na-azụ onwe gị azụ. Nigeria ebuka ahụ. Ọ ga-cover gị etu ọbụla ebe ọbụla ị nọ chọọ ịkọva onwe gị. Ọ epụta ka anyị kụwasịrị anyị akụba asịrị ebe ahụ a na-agbakọ eje akụ snuka ka ijiri ewe fụ ebe ahụ na-eje aṅụ nkwụ ka ijiri ewe fụ ịka nwere ego iji aṅụ nkwụ ọ bụrụ na iji ego ya kụwasịrị jebe ebe a fụgụta afụghị echi ndị aka anyị eji obe ga mara na akwa ga pụrụ adọpụ n'ike echi echepụta na akpụ ụkwụ ga this that inwe time. Ọgbakọ ọbụla a na-agbakọ kịta na be anyị ọ bụrụ na ị na-agbakọ gee ntị ọgbakọ ọbụla a na-agbakọ ana ọ bụrụ na-agbakọchara apụta n'ụtụtụ echi agbakọkwa hustle together ka ọ ga-aba hustle dị na mgbede agbakọ ebe a na-ezukọ n'igbo ezue ife a na-abịazi ka ṅụọ nkwụ ka e celebrate ife alụ for the day
ma ọ bụ na enweghị ife ọbụla alụ onwe ife a na-agbakọrọ gị na South Africa. Life na-ebi ibu mbido n'otu mma họzụgide ruo mgbede anyasị ọkụkwara na 7 o'clock ndochie shọpụ mgbachie ya njebe na klọb. Nruo na klọb egolu m mmanya na-aṅụ krus n'ụka nwere obi aṅụrị m mmekọlụcha na-eweta aka ebe 10 nwere ụba fia be m mana nke dadị agana eje m jeje nwelu fọn bikos agbara m mbọ turu adịghị ode. Nruo ebe m wepụta ego nleta mgbakọ onye onwe nke m ga-edebe asaịdị ndebi ya nke m ji ya azụ ahịa amara m na ihe m metara taa mana wee banye na nna abịa ebe ahụ mbịa efu m na yọbọyị echikwe na yọbọyị nwanne echi na yọbọyị ọmụnwa ga-akpọ gwa na ekwesịghịzi ịda abịa ebe a olesi saịn go na ayọ ka ị ga na-ayọ iburuzie bọyị onye ọbụla amara gị asị bọyị ife dị na-ebu etu isi gbabute oke ihe alarụ na ya. O nwere ma guy na South Africa many guys mee wedding inene vidio wedding ahụ ebe ya afụ my guy bụ ebe a na-eke nri o so na ndị na-eke nri ewerezie ya amarazie nke na-eyoghezi nna anọ etikwere ya aka ahụ ebe a na-eke nri biko onye gbaa flight si Nigeria daa na arụta mbọ bichu ego ịnụ na-anụrụ ọgụ ebe a na-eke nri mrago n'ọnya ka a na-ekwu ị nwekwa plan? What's your plan? Ka ihe bụ your plan? Enwere nkwugheri mmadụ adị ekwugheri especially onye rugo 30 years. Onye ọbụla ruru 30 years enwere nkwugheri ekwesịghị ekwugheri because 30 years bụkwa another generation. Nna agwa gị na-eme research ị na-aghọta ihe nna agwa gị. One generation ending na 30 years is expected na the age of 30 need reproduce. So another generation ebido from year 2000 akwema na na-akpọ ya Indomie this thing akwema ana ndị ahụ na akpọrọ Indomie ahụ this is kịta 25 years. Imagine ekpo onye 25 years nwa Indomie. Ama mgbe na whatever nneje na if onye dị 25 years a graduate, a doctor, an engineer, esi ano nwa Indomie ya mechie ọnụ a na-akarị ya akarị a na-akarị dombisiri akarị. So he's expected na the age of 30 o reproduce go ọgbanego mgbọrọgwụ ọ na-emezi nkọgheri. He can represent ọ ga-ava iwu for any position in the political arena. A ga-emenwu ya barista obodo unu sef ọ ga-azọnwu PG ọ ga-azọnwu local government chairman na ọ ga-anọnwu na House of Assembly at the age of 30 ebe ozi ụmụazị priest ahụ na-emeghị baptism na-echega ọdị arọ ne asa 30 years ikwesịghị ebe onye ama ama. So ọ bụrụ na iluo na 30 years ụwa aka na-achịgharị achịgharị ife ị need bụ ị ga-ewepụ onwe gị from the circle ịfụrụ onwe gị. You need to associate with new environment. Nyaka nji sigiri ịnọ ebe na onye bego nsogbu after 20 years eji wee pụọ na gị nata 15 years gị na gị nata ihe a bụ ịnata ka ị replan ọ restrategize ya. A na-ekwu nna na ọ dị ka ọbata ọ dị ka ọbata na onwe ndị mkpọrọ na Afrịka Lagos onwe onye gba ma onwe projekti iji n'aka onwe onye gba ka o si dịrị gị sọ gị ma onye yi ishu ma ebe ọ na-afụ ya ụfụ and ịma na time waits for nobody. Mmiri dọọlụ na-eju dọọlụ nwa nkịta gbagharịchakwa ọ ya bịa ṅụọ onye mmiri ọ karịa mmanụ ọṅụbara ya n'oge. Most of us if anyị kwesịrị ime na anyị emere ya at the appropriate time. That's why some people at the tail end of their prime age ha baizie na ndachi because ihe niile ha na-emezi ka adọkọtazie egwu na ka ha na-agbazi amazi ihe fara afọ imego onwe ihe daịrịa n'aka ọkụchie onwe nke daịrịa n'aka ọkụchie ya ka nyisi be careful ndị na-associate with na abroad ahụ ịnọ malụ ndị na-enye gị advice malụ ndị na-agbakwuje some of them afọ ọkwa ụzọ uko ka a na-ekozi uko
iche na onwere ihe ọchị ije danye n'aka orie ego riwasie gị isi onye ka ị ya agbakwuje na onye ka ị na-eje ịkọsalụ ọbụbe nna aka ị nọ amami na ihe niile ebe anya saa ndị nwe ọ na-aka eme na welu n'oge gbaba ife dịrị elu some people na abroad bụ n'olu ụdị ọ bụrụzi plan o ji bịa ka o fesi o jere ebe ahụ rere outụzie onwe ya ọ na-enye nsogbu plan ọfụma wee pụba ahụ onye dakwa n'aka ya na abroad ga-editamin kwe ha fa ị ga-eje nke a bụgodo one shot in street kwesịrị ịkụzi asịghị gị dị street wise ị ga-adị street wise onye a bịa receive ogo na abroad onye anyị danyelụ n'aka ya nwere a lot to do about your future in that country. Take it anywhere. My 1 billion advice for you. Mana onye na-adanye n'aka ya ịdanye n'aka onye konja ị ga-end up as a konja man there. Ịdanye n'aka onye aṅụrụ nwa ya aṅụ adịrọ mma. Ịdanye n'aka onye ji ukwu nwaanyị hiri isi ya ala dị ahụ ya bụ lakasara laka mpi ị ga-ala ụwa bụ ụwa akpụ ikwu oge ewu ya maka na onye danye n'aka ya bụ lakasara I dey tell you onye bịa receive onye danye n'aka ya ka ị jere onye a ga-editamin ha afọ anyị ga-eje street lecture ka m na-enye gị were okwu nwa nke mmadụ mere ife. Some people never emego many things achieve in their life mana ife ha na-aga ka agụọ na-agụ ha na-egosi onwe ha ebe na Facebook ọbịa ọnụrụ ka onye ya amaghị ihe o nwere statement ọ ya eme ije kpọrịbịa anụmanụ ọgbachite nkịtị ịwa na onye abụ ọgaranya ngada o ji nwayọọ wetuo onwe ya na na-achụ ya ọ na-achụ ị ga-adị surprise na ya na ndị be ha fụba anya in the past 10 years. A na-akpa na phone ị need ego send alụghị ego onye ọbụla nyere ya efe ka o focus achụ ego ọ bụ echu ọzọ dị ka ibie bụ na nke nwazi na onwe gị jebere obodo oyibo iwe chọọ ka i buru family gị n'isi efuru gị na family gị ahụ ụnụ ga-akrach godu ya Peter Eze Tony Wogo kedu ajụ onye ajụ m ka mama ngafu dị ajụ okay but which business person fit put 10 million for Southeast without being physically present? Business ọ bụla ị ga-eme without being physically present o sikwala ike o siri ike ka m gwa gị why. Business ọ bụla a na-eme nwelu ethics ị ga-ama the technique enwe ya na-akpọ technical know-how the day-to-day operations. Ọ bụrụ na your presence na ebe a ka ị ga-enwe ike malụ ma ị na-satisfy your customers or not, malụ nke ị na-emete na nke ihe emete. Ebe anyị na onye ọzọ na ebe a onye a nwere ike interest ya bụrụ how they feel, interest ya bụ ka o rigodu nke oge eri chụọ ya ka o jewalụ. So the business I don't see it ka ọ ga-eme ọfụma mana ihe nọ lịgba na onye ebe onye nọ ka chi ya nọ o nwere ife bụ na ịbatara taa onwe ihe ile ị na-ayọchi gosi ya na ọfụsi ka isi nọlụ na ịchọkwala ịpụ echi ka ị nwee ike mee ọfụma. Mgbe ahụ ị nọ present ka ị ga-enwe ike na-achụ clients na power na-epush na-eme ihe niile na-edefend nke akpọ gị bịa kedu ihe a ga-eme spirit gị na ebe ahụ ọ ga-eme ọfụma karịa. It's not about ego on pump you into the business. We need your presence for business to survive and succeed. You need your presence ka ị wee tinye your expertise itinye ife ahụ ịma because ị nwere ike ndị a na-eme operate the same way a na-emekwa ndị other businesses operate mana ngị nwa nwolu another thing
o nwere ife ibu n'obi ịma the route ga-adị easier. Imagine kịta na-esi oke ka run a security company, ị bịa register your company, hand it over to somebody, recruit ndị mmadụ, ịpụwa. Etu onye a ga-esi ga run ya bụ etu ị ga-esi ga run ya. Enwere ike echi onye demand si gote equipment nke ma nke nwazi na onwe gị asụ onye pugolo apụ fụ ụzọ malive niile. Ị kwesịrị ịma that na to make this job easier, you need surveillance cameras. Yes, which na ị ga-ejenwu na ị ga-aganwu ụlọ to ụlọ, yard to yard, for the fact na ị nọ under insurance cover your company, because onye nọ Nigeria ama importance of insurance. Yes, ọmarịa anyị adịrọ conscious of that insurance of a thing. Mana nke nwasị onye pụrụ apụ ịbata ị ga-ejinwu insurance sef na-achụ many things. Ụlọ dị iche iche covercha those houses. Ị nwere moto na patrol n'abalị etinye ọkụ white n'elu, ije na those houses tinyesi afa your security companies ebe a na communicate, ịnọkọta ịkpọ ndị ya dị ife dị na-ede mma nke nwatiri kamera ka ọ ga-abụkwu dị aṅa dị ka ịkpọ dị ya dị nke nwa equipment ị ga-enweta dị ya ga-connect each house ga-adị connected to enwe ha na si press ya this button, ịpụrụ apụ fụ ya batazie nọrọzie on the ground na-enyezi directions. Ifu na your own operation, your method of operation ga-adị iche na nke ndị ọzọ, which will attract more clients to you. Ọ gị ya sị ndị gị na nna na this security company na ndị a bụ the best. Onye nwere asị ka ndị security gịrị ka a ị na-agụ ya nna na even yesterday mgbe ị na-abata na be gị na ha wakpọrọ gị akpọ si na ha na-awọchị gị na ka ihe na-eme n'oge si na onwe ihe na-eme even na mgbe anyị na-eme na moto ha bịa gbaa breki wee gafee, gosi that na ha dị reliable. Afụ na onwere ihe dị iche na nke gị na nke ndị ọzọ, ọ because na ya. So there are things ị ga-etinye ma ọ bụ on the ground. I don't advise somebody to operate a business here in Nigeria without being here present. Ịnọghị ya, onye ọbụla ị nyere ya n'aka ibido ori ahịa oge erigide ego ha, yes ịbata ịchụ ọnya oyi ha believe na ahịa onwe nke na-eme ka o grow this company. Interest anwa ka ha na-achụ, their own interest ka ha na-achụ. Onwe nke ga-ewepụta obi nna ka obi udo ya wite onye a, ka obi udo ya were ya asị nke ya, were ifu passion n'ime ụdị ebe a adịrọzi na be anyị na ife a na-achọ ebe a onye ọbụla na-achụ akpa nke ya. Yes, exactly, DJ Jablaze. So I hope Ranka had to go covered. It's not about the money. All right. I see, hey bro, no, you promised me wife material. Still waiting. Oh, go on now. I didn't hear from you. Well, so many good girls around anyway. And well, some good girls. Ndị dịkwa homely. Well. So emezi kpọọ ma amalụ m ụdị chọọ ndị to ogologo ka chọọ ndị ikefa buru ibu nkịta ụmụ nwoke na ike, I don't know. All right, so back to if I know because I got shut down obere oge. Okay, but how people wey dey abroad take dey manage their investment if they no dey for southeast? Those people na abroad, etufa si manage their investment but that na fa na anọ in steady communication here and na fa na abatakwa, they do come back and na fa dey announce na ọ na-ana. When ndị na-anata Nigeria 4-5 times a year. Enwe one mmanụ na Asaba nekwa ka ọ pụ nwa obere oge ọ tụọ down because ọ ma na ya headquarters ya ebe na bụzi ka achụta nekwa ebe a maka Nigeria bụ a very big market. Ekwefu Nigeria bụ a very big market. Some businessmen ịkọrọ akụkọ Biafra si ka Nigeria ruo ebe ha nọ n'efu etu ha si ene gị anya onye ilu na-asị na ndị a jisi ego nwaanyị na ha da eti ide ọnụ na ya nna ha amadatina etu a o buru ibu, etu a ka profit dị na ya dị, etu a ka ị ga-esi ga emewu marketing,
You got to go. Also, now for advantage of being in a country like Nigeria, of owning a business, of owning a company in Nigeria. Take go to company like Indomie, for example. Indomie na-ele Nigeria niile. Megodi imagine ụdị ego ha na-ebuba. Cigarette, the entire country. Ngwa Dangote, the entire country. Abria could you ever the richest black man? So Kenny Black, I hope na what 11 Niger. Yes, this is too much competition in Nigerian market. Oh man. If for that competition, oh man, onye ọbụla stand there on his toes. Competition a ga-eme gị iche echiche ife ị ga-adị na nke gị ka ọ dị iche. Ịma ihe Nigeria ji wee na-emebe ọfụma. Ọkwa agụ anyị furu necessity bụ the mother of invention. Ọ bụrụ na Nigeria na ihe niile dị na South Africa taa kwa agụụ na-agụzi ya. Mandela bịa meelụ ha ihe niile ha chezie na ọ dị izi ha ncha niile awụsarazi ya onwe ya chọrọ ịrụ ọrụ emegidere na companies afụ na ndị anụnwa ịgụkwa akwụkwọ ike akwụkwọ adịghị ha taa ha na-aba mba na ha na-achọrọ ka achụsịa ndị mmadụ na ọha nwa ka ya na-eme employ inwe skill a inwere ya so nwaanyị ga-eji hapụ onye nwee dị skill kpọrọ ndị nwa tinye ọ dị possible so ifu anyị nwa kịta o nwere stage oge eluo ndị mmadụ afụ the importance of skill acquisition. You got the reason why in America, ndị America n'onwe ha prefer college to university. Akụkọ ya na-akọ university ebe a gị na-akọrị onwe gị ije na America ọ college. Nne mara ihe eji ụmụ ije ebe a jee mụọ ọnya finish hapụ akụkọ a na-eje akọ ebe ni. Ịgbakwale na ọ bụrụ na otu aba anyị dị kịta o nwee companies na-eme ọfụma ka anyị wekene ife dịka ndị na-eme tools ka anyị wekene companies dịka tools for example nwa dị 13 years even though na onwe orubeghị the age ọ na-eje akwụkwọ na-eme ihe dị na ya before gụchaa secondary school na-elu 18 o nwee ihe dị n'ife ya na-akọrọ ya. He's been there while everything did there. You have been a production plant. You have been at that company, that factory. Ebe ọbụna ebe ọbụna itili ya na ọ ga-enye gị 100%. Elect ejire go 4 years na university pụta today ka na-akwụgharị na-achọ ọrụ. O nwere ndị Nigeria university so na secondary school ka ọ nọ wee mụọ ya. Ọ na-eme ojecha akwụkwọ bata o jee ebe ọ na-amụ ọ gị akpọrọ ya jee ha na waya si na fọdeki na anọ ha wayara na be onye anọ ha wayara ya be onye ha wayara ya before gụcha secondary school ọ ga inye ya mansion ọ waya alụghị ya ọ gị ya edi ya ọrụ ha ya jee n'ụlọ dị ona o jee ebe ahụ gbaa paịpụ everywhere lesie paịpụ dọọ waya ị na-enye obere nwa ọrụ ọdịtin o nwere mekanik workshop ị ga-eje ọ bụrụ obere nwa ka a ga-edi ị na-enye anya ọba anyị n'okpuru injin gị ọ na-ata asị gị na na-achọ na ya jak injin gị efu ụmụazị tọghị na okirikiri na ekirikiri ha nwa bụ ndị ga-abịa ekwupesịa ma ebe a niile ebute ayọn debe adọ injin gị dọpịa o nwere nke oge eruo ọ ga-abịa isi ọga obere nwa na ebe ọsị gị kulo da obere nwa ị na-ene anya ọ ma ihe dị na ya karịa onye na-emere gị injiniarin destin na university. So Nigeria na-ene anya ọ bụrụ na enwe competition anyị ya amụta many things competition ahụ malụ mma onye bịara anyị ji ya add ihe every day onwe ihe efuru try ya ka ịsọpas ya nke a ka ihe dị iche dị the competition malụ mma ebe enwere competition onwe ebe a na-eje onye ọbụla ga-esi one anọ icheta kịta na-ejiri ego nni adịrọ gị n'akpa n'abalị a which means ya na-akpọ without nni ị ga-emerịrị 1 or 2 ọ bụgodu kọl eme
ọ bụrụgodu kọl ị ga-eme ọ bụ ọgwara nke na ị ga-apụ apụ ị pụọ ka afụ gị anya ka ị ma ma ị ga-eko njata you go do something. Mana whereby na nne dị ị ga-enwenwu that expertise how you can convince somebody. Even that's why some people ji wonder sị na azụtọrọ onye azụtọ olu ha na-asị gị na azụtọrọ onye azụtọ ekwesịrị ịma ọ because no na-ebi life of easiness, everything nọ at ease ebe ọ nọ. Onye idi ego ma ọ ma ihe enye ego, onye idi ego dadi ya enye ego, ịghọtago. So onye a mesizie dadi ya nwụọ eventually ka mpịa ahụ ụwa gbabịa tuba nta ya. Mana ọ bụrụ na eji n'oge ahụ nwa nwe mana kpako ahụ nwa bụ kpako ka a na-asị na papịa nwụrụ gịnị ka ọ ya eme taa anyị eburugo kpako kemmụọ. Onye dịrị ede eji ekwu na bọs stọp buru ya kwụrụ ebe a abaghị echiri onye ya asara ahụ moto na agha asakwara ahụ moto. O nwere ndị agụ ama na-egbu m n'ụwa ndị nwe kpako background sef ka aba. Do you want to be a kpako? Hey. Yes, there's a Greg. Without competition, the world got docile. Ihe anyị fụrụ a na-eme onye ejezi obido na-aṅụ ahịa ka igbutọpụ onwe gị egbutọpụ mụ afụrụ ya as a way out. You want to drown your sorrow odefe anwa adịrọ ihe na ọka iwee cure depression. It's a lie. You are killing yourself because you take this thing kita you take enya ọbịa kwagharịcha hapụ echukwu itekekwu ya that same volume ọkwakwa agha aka mgbe ị na-eteke ife a 2 months that volume ị na-eteke arụghị ame gị absorb ọ bụrụgo normal dose. So for you ihe ka iji achieve nwe ya and onye ọzọ welu that same dose o nwere ike ịkụpụ onye ahụ ala ọ mgbe aka onye ahụ eme onye asị ndị mmadụ tụkwala onye aga apụ na onye a na-aṅụkwa ahịa. So now ife ị ga-ajụzi onwe okwu ihe ahụ ị na-aṅụ ka ị wee cure Johnson ka ị wee cure depression o nwere ihe ọzọ ị na-eme ka ị wee climb out of depression ka ị ga-anọ na cure ọ bụrụ ị da-cure ka ị ka amụọ depression ka ị ka amụọ mana ịchọ ka ijeje solve ya na-ebute depression. Arụ adịrọ ga ịgbago na ifi kwesịrị ime ebe ije lab ka enwe ike treat datin n'isi na-awa gị bụ a sign na everything adịrị okay. Everything adịrị okay. Ị chọzie na ọka ị na-aṅụ paracetamol na control ya ihe a na-adịrị okay ọ na-adịkwu worse. So the best thing bụ ije lab ị mara ihe na-eme gị solve all the problem. Ya ka a sị gị mgbe ụfọdụ gị jee jụọ ese jụọ ajụjụ anyị jụọ ajụjụ a ka ị mara ife ị na-eme eme ị mara ebe ị na-acha n'elu ibe. So now to you n'aka enwe n'ebe ije eje my advice to you bụ na ị ga-arapụrịrị Nigeria etu a mmadụ si agụcha secondary school na-achụ admission post UTME ọga nke gị na-abụ post Europe ma post Asia ma post South Africa ma post ihe nọ na-abụ ka inyegodo efe pụọ kama ị eje ego 4 years university enyego certificate na Nigeria ịmara 5 years kama ị ga-eje ya jee na ọlụ m 5 years abroad ịbata ị ga-enwe sense ị ga-amarịrị ihe ga-eli dị gị n'ụwa because ilu ebe anwa skuulu ị ya agụ ebe ahụ bụ ife a na-akpọ school of hard knocks or school of hard knocks. Egosi anya your certificate bụ streetwise. You got to go. Ị ga-adị streetwise maka ife ọbụla a na-eme n'ụwa bụ street ka a na-agba. Even di na nwunye fa abụọ na-agba street maka na onye ọbụla na-tie decide ya ka e wee achieve something. Onwe aka ife onye si abroad bata ka i were ya compare onye nọ Nigeria ọ dịrọ possible.
You can never compare the two. Most people ọ na-eme ya based on experience, ihe o ji anya ya wee fụ. Nke gị nwee ka na-eme theory. Ya nwa ji eme practical. Ndị ọcha ha na-akụrọgụ ndị ọcha ọ nọzi with them. Ha na-agwa okwu ya nwa na-agwa ha, ọ mara ka ha si ewe iwe, ọ mara ihe ha na-eche, mmadụ dia mindset, mmadụ ihe na-agbata ha n'uche mgbe ha were iwe, marasị ihe ndị a niile, mmadụ ka ha si ebido ndụ o wee dịrị ha easy. Ọ masị ihe ndị a niile. Ihe ka amara bụ professors na lecturers n'ebe a ka ịma n'akụkọ a na-akọ na school, handouts na handout asịrị handout anyị na-ego ebe anyị na-ego handout alele nọrọ anyị na-ego handout dị anyị maka ụdị information anyị na-download na street. Ezigbo ndị how many guys nọ na school na Nigeria na-aga agbanwe ihe na-akụ na China kịta, gwa ihe na-akụ na US, gwa ihe na-akụ na Hong Kong. O siri ike fọ ya ga-agbanwe time a niile ma kpọọ ofu alụmanụ na HK bụ Hong Kong, kpọọ ofu alụmanụ anọ na Nwale, ọ gwaghị ihe na-akụ na Brazil, na gwakwa ihe na-akụ na Senegal. So gwa m skuulu ka mma ebe a ke skuulu ka mma na wayo mmadụ na-afụ cheese jee kpuo. You can compare nwanne. So ana m agwa gị na nwanne pụgodo apụọ, anyị apụọ na jefu pụọ ije ya maka chi ya egote ewu bịa kene m. Otu ya na-abụ ije na nke akwa ikpu iburu moto bịa, otu ya na-abụ ije ebe asị igbute iyi akpụtara m ewu ijecha anya. O nwere mgbe o ya eruo life ga-adịtụgodo izi BP gị ya na-achọgodo ka ịma ma ya rise na ị na-aghọtazi ihe na maka na life gụ ọ dị ka esi na-abụọ ya mmanụ tụsịa mmanụ na ibene ị na-anya na aza gị efugodo na ọ na-aga na ego ya abịakwa. Ịnọ ihe dịka Europe na nọkwata na ị na-eje ọrụ ịfụ na ọnwa a na-ete aka, ọ na-ete aka maka na salary bụ 24 ka o ji abịa, abalị 24 bụ ekpekpe ihe niile dị oke ọkụ ụdị ọ tren nọ ma ọ bọs nke ọbụla e mapụkwara anya n'onwe time ije dị obodo. Ị na-afụ isi m na-ene m anya n'isi ọhịa ka a na-eme n'obodo oyibo, na-ege ntị na ka iwee ghọta ihe m na-eme ihe a na ịnọ Naijiria ịghọta ihe a na-agwa ihe efuru na-eme m n'isi bụ etu ndị ọcha si aga ije. Ị na-ene ụmụ nwaanyị ntutu ha na-apịa ya n'isi onye ọbụla na-aga, ndị ụmụ nwoke ụfọdụ tọkụrụ buru suitcase ya, etu a ka onye ọbụla si aga, ndị na-agbago agbụgo, ndị na-agbachighị ị na-ene gịnị na-eme ndị ọ na-awụ ara ihe niile efuru na-aga zigzag. Onye ọbụla na-eje ọrụ ha na-eme nkwughe. Onye nke a na-agba ka ọ kachia tren ya ọ na clock in the next 20 minutes. Onye nke efuru na saịdị onye a si apụ ka onye a na-eje. O nwee ndị na-arụ n'ogbe a nwee ndị na-arụ n'ogbe na-etu a ka onye ọbụla bụ etu a. Ọ dị ka ndị na-awụ ara nọ na ha agba pakejiri onwe ha ọfụma etu a ụkwụ ha adofu onye ofu ebe unless abatazi tren onye ọbụla adọ n'ala anaghị adọ na ọbụ a na-eche ka elu ama taịm elu ebe ị na-eru tren akụghị iri tuo etu a maka isi etu a ị na-eje ebe ị na-eje iru ha na klọk in eti afụ taịm iji banye na taịm iji klọk in ije ebe ị na-arụ ọrụ ificha ndị mficha ọrụ ebidogo ịlụgide ya 6 hours later ịlụchana klọk out saịnụọ nekwa mgbe iji wee pụọ iwerekwa alaga etu akwa ị pụọ na train station ịbanyekwa nke na-ejekwa na Sussex ị na-abakwa ọrụ in the next 30 minutes etu akwa ị na-aga ma ndị na-esuchalogo etu a onye ọbụla na-aga ịghọta na before ụbọchị aga na echikwa etu a ọ na-eme fiam ịdị busy ifu na ego gị na ị na-akpị aka ego gị na-akpị aka 24 ọ na-eweta aka n'abalị ị na-anya ọ bụ na ọkụ ọna obi aṅụrị ya bụ na ada anwụ ozu nọ ka ịfụzi Europe anata ozu a na-ada anwụọ
all south now. Street south dị hot mana side na-eti ya ọ bụ onye furu na aga ije eti ya mgbe ọbụla gịnị na-egbuni ya ha ma ego ha chịkọrọ ya ọnụ ọ na mmanya ka ị na ọhịa mmanya dị ebe ahụ bụrụ ezigbo mmanya otu oyi dị mma oyi dịkwa be ya mana ọ tụkalị side fa ị na-arịgọtibe na-ekwu ọ tụkalị na side fa so o nwere mmanya otu oyi dị o weta ezigbo hot daalụ nwanne afọ ya o weta ezigbo hot ọ kpụrụ ya ọ bịazuo ya ahụ n'onya ọ dị oke ha na-enwe kọfị tii ọ kọfị ihe a na-aṅụ nwa enwe taịm mmanya enweghị taịm enwero taịm mmanya dị ya enwero taịm ya ede-eme nkwugheri onye ọbụla dị bizi igotago ebe a ka anyị na-aṅụ season in season out every day anyị na-enu akị ị ga-erugide mmadụ anwụọ onye na-ene ndụ anya hia frustration agagba obodo a Naijiria ga-egbu ha egbu ịzọta ndụ na Europe n'obodo oyibo ịbịa ebe ogbutọpụ ya bụ na ị na-abịa ebe a ị na-abịa ka ị bịa nọrọ ihe ịbịa ebe a bụ ka ị bịa replan nọ wee pụọ ọ bụzie na decide na o nwezi ebe ị na-eje ihe planụ ka ị esi ya nọ wee nata ị ga-aplanụ ka isi ya nọ ana plan ahụ ị planụ wee na-anata abụ ebe ha na-ebido onwe oge unu ya afọ oge nje wori ahụ nje dị na planụ m maka agbangoro na-abụ ndị na-ana everyday were anya na-aga na street niile dị na wori na-aga wee bụrụ ihe ngara over 30 years ago wee sị mba aplanụgo nya mbatakwa etu ahụ start ya moto jogide ruo dị a jugide ese jụchaa nweta ebe m na-eje nweta everything etu ahụ ndị satisfied na emego nya achieve ihe ọbụla etu a isi plan ya na-etu a ka ị ga-eme imenwughị etu anwa na-emesịa ụwa si ka emesịa emesịa dewere Chineke ụwa si ka emesịa ụmụ ụwa ga-abụ ole mgbe akwa igbe egwu a ụwa si ka emesịa ekpewere Chineke ụwa si ka emesịa ụmụ ụwa ga-abụ ole mgbe emesịa ngwa leta mma akụkọ ọyụ mma mmesịa mkpọ gị mmadụ ole si na emesịa kpọọ gị Okay, Kenny Black said, no, can you tell us some lessons living abroad taught you, okay, that you will never forget in this life? Tell us some lessons, okay? Who teach me a lot that I will never forget in this life? Human lessons, before okay, you learn in a hard way. When they learn in a hard way, when they learn no one, you get that? Abroad to teach him one. Gent. When they must go, because nyam ifedika 20 minutes. Nyam 20 minutes. Ma okay. Nigeria bro. Okay, I must go me ya from kita just them 2 minutes. 2 minutes about 1 hour. Obulu trust, obulu friendship, obulu everything. Ka one abroad they teach you to stick to time. Also the key be so you know I must say this thing now. You get what 13%. You have 12%. About 25. And there I have 25. More get with 50. About the father. Mrs. ya age 15. Jide kwuo 12 nke onye na-agbazi ndị gị na since na 13 ga sọtụzi onye aka ndị nke aka mụ na ha mebezi ihe dị aṅa a na-eji enwe njuri
abroad teach them to stick to agreement. Stick to agreement. O teach him ya. Teach him ya. Ị na-aweta ya na-agwa gị na akwọ dị n'ụzọ ya na-abụ. Ụzọ ya na-aba m kpọrọ gị afa na o mebiri many things n'obodo a. Abroad mere ka mmadụ o nwee ego ọbụla ị ga-enjoy n'ụwa karịrị ego mmadụ nyere si thank you. Ife ihe echawụ taa ka erie taa nwụọ echi. Afro ka many guys si wee daa. So abroad teach him don't etinye n'anya n'ihe na-abụrọ nke gị. Ịghọtago? Etinye n'anya n'ihe na-abụrọ your own. Wepụ anya dị ya. Were nke gị hapụrụ onye ọzọ nke ya. Adị n'anya ukwu. A na-eji enwe njuri. Ọ na-ebute anya mmiri. Na ego ọbụla ịkpa n'anya mmiri, you are not going anywhere with it. So amam ọzọ dị ka ibie bụ that na relying on somebody, rely na mmadụ, a mmadụ na-agharịpụ. Don't trust people to the point that na you are willing to fight for mmadụ. Na-aṅụrụ mmadụ iyi no ogbuo na many people. I can only vouch for myself and for no one else. Ama amụ ka isi kwado enwe si ya kwunwe ya n'afọ ọmara mgbe o ji wọrọ otu lacha. That's why na onye nọ abroad enwe ahịa ya akọchara o nwode ajụ ọ ga na-ajụ. Somebody na-asị nna ka ihe ọ na-ajụ ihe ọ ma ihe ọ na-ajụ. Because nọ ndị kwa ejikwa aka gị kpee ya onwe gị dị ya. Ihe a mụta na abroad hiri nne. Ama so many ways e ga-eji dụọ gị pin nke bụ eziokwu apụta. Ada arọchị gị arọchị, ọ ga-eme gị ka ị nọ at ease. Na-ene m anya, you know, ọ na-akpagharị gị nkata a na ọ ga-enwetarịrị ihe ahụ ọ chọrọ. Ana otu a ka ndị ọcha si eme. Onye ọcha na-akpagharị gị nkata na-eme gị ka ị dị at ease, ị na-ele ikiri ya secret. Mechọ sị thank you very much. Ije na court herself, nke isi a na-atọ ụtọ. Ije na court, o nwere nke ya eme asị objection, ọ sị onye akwere ekwe ni ada ajụzi ni achụcha na mana ọ bụrụ ma ba ya kpọrọ ụmụ iyi chukwu kpọọ ọkụ onye bụghị isi na ọ ya ajụzi gị ajụjụ nke iji do you know who I am? Obodo oyibo onye dị n'obodo oyibo a na-ajụ mmadụ do you know who I am? Maka o nwere ike ya ma akpụ anụ ọ ma ekpụ azụ. Eje South Africa fụ ebe ọga ndị polisi na-atụ constable ụjọ. Amami na-aghọta na ọga na polisi bụ mikrofon enwere rank ga-eyipụ ya uniform tụọ ya nga. Ma Naijiria ebe a ọga na-adị ya ka ya kere onye ọbụla ọ dị ka o ji switch life ọ like ọ gbanyụọ ya. Ịghọta gị? So many things ị ga-amụta dị ya ga-help gị ibie ndụ gị ọfụma ebe a. Abroad mere ka nghọta the importance of nwanyị. Ịchọ stability na ndụ na nwanyị ga-anya ya. And for you to live a happy life, ọ bụrụ na happy, but for you to lead like ka ị succeed in your marriage, for you to succeed in marriage, ị ga-abụ ezigbote mugu. Ị ga-abụ mugu n'ụlọ be gị. Ị ga-abụ mugu. Mana ị pụọ n'ilo ị ga-adị right. N'ilo ka ị ga-adị right. Onye mụ aghọla n'iri were ọkpọ gbuwa ya eze mana amaghị ya n'ụlọ n'oya. So e nwere a lot to learn. Abroad ga-eme gị ịkwụsị ị na-ebelieve ihe ibido na-ama ihe. Ịghọtago? I learned in abroad to know than to believe. I began to know things. I began to like that, to be inquisitive, to know more. I won't limit to learning or to understanding.
you got it open for teachings, because never you know enough for different things every day. Enough for those things, enough for wonders of obodo ibinimia. You have no choice than to start loving the country. Ya kpatara na efu ndị si abroad bata onye a na-akọrọ nna na-eje na Germany n'obodo a na-eme nke ọ na-agwa gị with passion. Onye nke Holland ewesigo nna ọkọ nke ndị nọ Norway akọ nke fa Iceland akọ onye ọbụla na-akọ nke ya eruo na be anyị ebe a ọkụ anyụọ ya na that woman nwaanyị a na-ata amụsụ na oji amụsụ wee kechisicha ihe niile si na famili ya na okechisichara ya okwu alụsị ekeghị ite asị na ekeghị ite asịrị asịrị na-agbara ya akwụkwọ n'ogwugwu akpụ Soludo si na nwa mgbafọ asịrị onwe otu ezigbo ihe ya ije na brod ifu ebe a na-azụ ọchịcha azụ, ifu ebe a na-azụ anwụnta, ifu ebe a na-azụ aṅụ, ihe niile a nwere fam nke iche. Anwụ ahụ bịara aṅụ ahụ abataba ya ọ dụrụ aṅụ buru na ọgbọliticha agbagha ahụ na anwụnta ndị a na-azụ ebe nke ahụ nke be anyị ma ọ bịa bụ oburu spoku na o buru ụzọ gafee nụ ọ dịka ebe Triumph gbafere n'ụzọ iduga ya na anwụnta agafere ihe a na ihe ọ ya aṅụghị n'abalị ya o jezie ebere ofu ebe wee nyoo ya anya efu na obu spoku na-abụ spoke abụọ bịa ghara like this. The spoke bụ ọbịa ogwutọba gị ya ọ ya nwaga the thing bụ break ịwara ihe na-efe efe bụ oru ebe ọ ga-epech o were nwayọ mebe mana nke a bụ break ọ ya gba bụ spoke wa dị ya n'ọnụ ojegide bịa ha nara ogwuo gị ya n'azụ so for ya nwa ịbalans to okorokwu ya ọ na ya anaghị o jekọrọ ụmụnne ya na onye a na onye bụ ya na ọbara ya dị fresh ewe ya ruo 16 wee o wee ka wee teta olodo ya na ebe idi na abụ ebe idi na mgbe na a na-abụ aṅụ akwagharị aha ya ka ha ji ehi nne anwụnta erute mara na ebe anwụnta ruru 16 mmiri ha tinye aka n'ọkpa gị jije one side wee bụrụ the smoke gbuo igi ya n'ahụ the same time ha ncha niile ha mmiri ya ikurizi ihe eti ụgbọ ahụ niile a na-akọ woto woto ihe dị na ba ihe niile dị ebe a ọ dị upside down kwaba ya amụsụchi ịtaghị ata ebe a ọ taa gị 10 years nwetebe ọhịa kpatara ụfọdụ na-asị a na-atụ na ahaju o nwere ndị batara ebe a ruo taa 4 years o ji nata Naijiria live ya agasịrị agasị wee nụ ka onogwu Igbo si abata ekwu na isi adịrị onye amụma bata ebe 4 years ọ batachara na biznes ya agasịrị agasa da kọntaktị ya niile onwezi ihe ọma ọ na-eme ihe niile dị na bahịa ebe a anabati ụmụ amụsụ na-ebe achụba ma ha egbu ha ya hapụ mana amụsụ ndị ọcha winchi ha na-apụta n'ehihie onye ọbụla na fịa gịnị ya ya nọ ṅụkọ nwere onwe mma ọṅụcha ma jee tara ihe onwe ata ha ma ka esi ata amụsụ ụbọchị ha ga-abịa ime display ụmụ amụsụ niile nọ n'ogbe apụta yie dia costume na-emere gị ife Halloween mesịa nke ha asị na taa bụ witchcraft day ịghọtago ha nwa abịa display fụ na anya abụ winch nke abụ winch nke a winch mana gịnị ya bi n'ogbe ị na-eje ọrụ ego dị na akaụntụ onwe ihe mere ya moto ga-ada akụ nje inwe ba nsogbu na neighborhood a iwee jechazie wee bata na Naijiria wee nwa anwa wee sị ka ije afụ nwanne mpaghara bini ka mma na akpọrọ gị bịa bini egwu onye a gbadataba n'Ondo steeti ka unu bitie na Akure ha bịa Akure ọjụ na ọnya bịa Akure si buji ya na Abuja